Ụmụnne m ndị Igbo ndewonu. Ọ dị ụzọ ajụjụ one ma one m chọrọ ka m jụọ m. Nke mbụ, ọ dị mma nna iji aka ya keere ụmụ ya ekpe oge ọ dị ndụ? Kọọ ide his will to legal advice involve lawyer. Ọ bụzie na obicha ndụ nwa, lọya bịa gụpụtara ụmụ ya ihe nna ha kwuru ka o si wee kee akụ na ụba ya. Biko tiegodi m ọnụ n'okwu a. Ajụjụ nke abụọ, kedu ihe na-akpata na ọ bụrụ na nna nwa, ikekwo akwabeghị nwa amadi, enibeghị ya enisef, ụmụ ya ebido na nzọba akụ na ụba nna ha pụtara? Ifuzie nwanne na nwanne ha bụzie cat and rat, nke a na-azọ property nna ha nwa. Ya bụ ihe kwesịrị, ọ bụ ihe ziri ezi? Ajụjụ nke ịtọ, kedu ihe na-akpata na ọ bụrụ na nna nwa na ngwuru na ụmụ ha anaghị kọntinu ebe nna ha kwụsịrị? Iji wee maa atụ, ikekwe ọ bụrụ na nna ha nwere ụlọ ọrụ mmepụta ngwa ahịa and na o nwee product nna ha na-emepụta, ụmụ ha enweghị ike ịkọntinu na that company. Ikekwo along the line ị na-anụgo na that company food go ọ na-elego ya auction. Kedu ihe nwere ike ibute ya bụ ihe dị otu a? Ọ nọkpa isi jụrụ ama ha akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ. Ọ ga-amasị m dịka onye Igbo ka inyegodi m ihe ichere n'okwu a, na kaba arụ tụsaa ya ka ụmụnna anyị tinye ebumnobi ha. Ndewonu ụmụnne m.